Njem Njem, transportation. Ụgbọala, car. Gwongworo, truck. Scooter. Ụgbọ ụmụ akwụkwọ, school bus. Helicopter. Igwe ukwu, bicycle. Ụgbọ njem ahụike, ambulance. Ụgbọ ndị uwe ojii, police car. Ụgbọ mba, bus. Ụgbọ ịnyịnya iron, train. Ọkwọ n'azụ ụgbọala, motorcycle. Van. Ụgbọelu, airplane. Ụgbọ mmiri, ship. Daalụ. Thank you. And thanks for watching. Please like and subscribe. Igbo.